Gọvanọ Chukwuma Soludo akpọgo oku ka agbasie mbọ ike n'agha ha na-ebu ugbu a megide enweghị nchekwa ma tozie ụka maka ọlụ na-alụ n'ọnọdụ ahụ. Gọvanọ Soludo onye kpọrọ oku a n'ụka ịtụ mma nke akara iji wee weta na njedebe nkeji nke 3 ọgbakọ sinọdụ nke 6 nke Diocese Agha were ọnọdụ na Holy Trinity Church Igbo Ukwu nọkwa n'otu aka ahụ kpọkue ụka ka ọ ghara ịda mba na oke na ọlụ dịrị ya iji na-akwalite ezi akpalamagwa n'obodo anyị. Emmanuel Chigbata onye nta akụkọ anyị wetara akụkọ a n'uju ma kwue na isiokwu ya bụ ọgbakọ sinod bụ usoro nke Chineke na iweta mgbanwe dịka o si metụta mmadụ ịlụ ọlụ dịka nwa odibo. Ka anyị wetaziara gị akụkọ a ka ọ ha n'uju. Dịka a nọchitere anya site n'aka kọmishọna na-ahụ maka ọrụ ugbo Dọkịta Foster Ihejiọfọ, Gọvanọ Soludo kenere ndị ndu na-Agụata Diocese maka iwepụta ihe mmemme na-eweta udo na ezi nchekwa. Onye prezidenti nke ya bụ sinod nakwa onye bishọp nke Agụata Right Reverend Samuel Ezeọfọ kwuru na ya bụ sinod na-enye ha ohere iji wee kparịta ụka maka ihe ha ga-eme n'ime afọ ma gbakwa ndị ahụ ezitere ka ha gbaa mbọ hụ na ha tinyere ihe niile a kụziri n'ebe ahụ n'ọrụ. Onye sinod preacher nakwa onye bishọp nke Amichi Right Reverend Ifrem Ikeakọ, onye isiokwu ya bụ The Challenges Before Us Faithful Stewardship, kwuru na isiokwu a ga-enyere aka ka e wee wugharịa Nigeria ka ọ kawanye mma. N'okwu ha dị iche iche, onye Archbishop nke Province of the Niger nke lagoro ezumike nka bụ Most Reverend Godwin Okpala kwuru na ya bụ synod bụ nke na-awụnyite ndụ nke mmụọ n'ime ndị mmadụ n'obodo. Onye Accountant General nke Anambra State Dọkịta Chukwudi Okoli n'okwu nke ya kwuru mkpa ọ dị ndị mmadụ ị na-eje ozi n'ụzọ ghe anya oghe. Onye Archdeacon nke Igbo Ukwu Venerable Emmanuel Nwankwọ kenere Bishop Ezeọfọ maka ịchịkọba ya bụ synod. Onye chairman nke Synod Central Planning Committee Sir Emma Okpaloka na nwunye onye Diocese Chancellor Lady Ndidi Obiora kwukwere okwu ọma banyere ya bụ synod. Onye president nke Agụata Diocese Oriakụ Chinyere Ezeọfọ, ndị Diocesan Legal Team, onye eze ọdịnala nke Igbo Ukwu Igwe Alexander Azike kwa nwunye osote aka chibugoro Nigeria Oriakụ Ifeọma Ekwueme na onye bụbu President General Joint Council of Knights na Church of Nigeria Isaiah Ezezika nakwa onye President General nke Igbo Ukwu na ndị ọzọ bịara ya bụ mmemme. Ikele Chineke, ekpere na ịwa achịcha bụ ihe ndị pụtara ihe na ya bụ synod.